ndị be anyị ndị Igbo daalụkwanụ, abịakwakwanụ m ọzọ nya kpọtụwa etu o si akpọtụ. O nwere ife nsị ka m gwa ụnụ, ụgwọ na ike nke anyị nwere dị anyị n'aka. Anyị nwa nwere ike nke asị nka m sụọ ife a n'asụsụ be anyị. O nwere ife njesi ka m sụọ ya n'asụsụ be anyị. Nke a dị mkpa ka a sụọ ya n'asụsụ be anyị. A na-ekwu maka gọọmenti, federal gọọmenti, steeti gọọmenti, enwekwara the people's gọọmenti. O nwere ikikere nke dị anyị n'aka. Ọnya ka ụfọdụ mba na-achị nwere onwe ha ji eme, asị na civil disobedience, ụfọdụ asị na boycott. Nke a bụ ikikere nke dị mmadụ n'aka. Unu nne n'anya, unu afọ ife a na-eme na ana Igbo. N'agbanyeghị na sit at home a, o nwere ndị ewu eji force wee mee, mana unu nekwa anya, enwekwara ọtụtụ wụ ha ji aka ha na-esi sit at home si na ntịrị Maazị Nnamdi Kanu apụta. Unu n'anya, unu afụ na gọọmenti Naijiria try go ka ha kwụsị sit at home a, mana ọ dịghị izi. Dịka ntị ekwu, o nwere ndị ji aka ha eme sit at home, nwee ndị wụ egwu ịpụta na-atụ ha, ha wee na-emere sit at home. Mana ị na-anya efu ka o si wee dị na gọọmenti enweghị ike ịkwụsị nke ahụ. Nke a nọzi ka gọọmenti nke onwe anyị. Federal gọọmenti enweghị ike ịkwụsị ya, steeti gọọmenti enweghị ike ịkwụsị ya. O nwere ebe m na-eje, gesienụ m ntị ike. Gọọmenti Naijiria nwere ike banụ afọ Ibeto na Ibeto anyị ele simenti, hapụ ndị ọzọ ka a na-ele. Mana gọọmenti Naijiria enweghị ikikere ịgwa anyị simenti nke anyị ego. Ụmụ gasịrị ebe m na-eje n'okwu a. Gọọmenti Naijiria enweghị ikikere isi anyị goo simenti nke a, hapụ simenti nke a. Ha nwere ike kwụsịkwa nke Ibeto etu a si wee kwụsị ya mgbe ha kwụsịrị ya, mana ha enweghị ike ịgwa anyị nọ nke a ka anyị egolele, maka ọhọ ha nwa na-enye anyị ego anyị ji ego. O nwere ife mere n'ala Igbo ụbọchị a, asị na ndị amị jere ịgba ntụtụ na skuul. Amakwa m ebe, anụbokwa m nke ahụ na ndị amị na-agba ntụtụ na skuul. Ndị IPOB onwe ka a si wee gwa ndị mmadụ, ya kpọrọ na ụmụ ụnụ na skuul, unu ekwekwana ka Naijiria gọọmenti gbaa ụmụ ụnụ ntụtụ. Unu fụrụ ka o si wee kwe ụbọchị ahụ. Tupu a na-erute skuulu nke a, ụmụazị anachana ma ndị wụrụ fensị. Nke ahụ ikikere nke aka anyị ịgwa gọọmenti ya gba ụmụ m ntụtụ. Ị nweghị ike nke ahụ. Ị nwere ike inwe ike ime ife ndị ọzọ, mana ị nweghị ike ịsị na ya gbalịrị ụmụ m ntụtụ. Ntụtụ anyị amaghị ebe o si. Ife na-enyegasị ụnụ kịta bụ ife ndị oyibo kpọrọ instances. Ihe anọkọtapụta sị ka ị gbaa ụmụ akwụkwọ ntụtụ. O nwere ebe m ji eje ka a nụchara ọgụ, asị anyị na no victor no vanquish, ya na ife niile adịgo mma, mana ha ekechago kọmpanị Naijiria kerisicha ife niile Naijiria nwere tupu ha akpọbatakwa ndị Igbo. Mana asị ya no victor no vanquish, na ife ahazigo nnọọ. Mana mma m ọtụtụ ndị na famili anyị maka afọ ha na-aza, ha enweghị ike ịga akwụkwọ n'ọtụtụ ụlọ akwụkwọ. Enweghị ike ịga akwụkwọ n'ọtụtụ ụlọ akwụkwọ maka na ịza afọ ahụ anyị ekwenyeghị admishọn. Ọkwụ obodo na-asịghị na-anabatago ụnụ. Ọtụtụ ife na-eme ma na amị ụnụ na-afụ, mekwuzie ndị be anyị sị ha mewe na amị ụnụ. Ọ dịka o nwere ebe ndị be anyị na-ejedewe. A sị na ndị be anyị ya chi obodo a, kele ka isi n'anya ha kọntrị a na-akpọ Naijiria. O nwere ife mfụrụ nwanne anyị nwoke delu. Ị nwekwara ike ikwenyeghị n'ife Biafra, mana ka anyị neduo ya anya. Mma eji nwayọ wee, o dere n'oyibo, mana mma amaka mma esi tapie n'ọnụ Igbo. Nwanne anyị nwoke o dere n'ọnụ oyibo. Unu mana abịa kịta na Naijiria, enwere aghụghọ a na-aghọ politics.
anyị abịakwa na-achụ ndị Igbo na Lagos, a na-achụpụ ha na Lagos si ha na-abịa ha nọ na biznes adịghị be ha. Mana seaport kele nke na-alụkarịcha ọlụ nke Lagos, ọdụ ọtụtụ afịa inweghị ike isi Port Harcourt wee bubata ma ọ bụ Calabar. And ndị be anyị wụ business people ka ha eji emala ha. Ife ndị be anyị ji nọ na Lagos maka business dị na Lagos, maka na gọọmenti Naijiria emego etu o si wee dị na ọtụtụ afịa ị na-azụ na ya nọrịrị ebe ahụ ka o wee na-aga ọfụma. Mana ife na-agụ nwanne anyị dịla ebe a o mekiri sense, dịka ka nke Enugu airport. O nwere mgbe ọ ya bịa dịka Enugu airport ije Indonesia, isi ebe ahụ jee Indonesia gara karịrị ọnụ karịa isi Lagos. N'agbanyeghị nkwa mgbe a bịa sị na ọ dịgo tru na ọ ga-aga ọfụma na isi Lagos jee Indonesia ma isi Enugu na ofu ego ka ya akwụ, ụgwọ ka ya akwụ. Anyị amakwa na etu o si wee dị kịta. Mana ife na-achọ ịgwa ụnụ, ndị be anyị nwere ife ha nwere ike iji aka ha mee. Mmadụ anyị agwaghị ife ya eji ego ume, a sịgodu na Enugu airport gara karịrị ọnụ. Ndị be anyị ụnụ nwere ike ị na-eyuzie ka ọ na-ekwo ekwo. O nwere ife na-aza culture, ndị be anyị develop ụnụ culture ahụ. Nke anyị wu nke anyị ego ọwụ na nya ka anyị eso. Ụdị ego ha manye na nya ka anyị eso. Nke ahụ ka a na-akpọ power of the people. Emegodo airport anyị ọ gara karịa Lagos, mana anyị nwasịgo on airport anyị ka anyị esi wee na-travel. Nwanne anyị nwoke na-ede ife na-agụ ebe a, ọ sị o nwere ka esi wee mee one seaport na nke Calabar dịka ọha ekwo ekwo ka nke Lagos. Emego nọ ịgbakọrịcha ife niile ije tụnyelụ ndị ofe mmanụ na Lagos. Ịma ife ọ na-eri, ndị na-atụ kọntena ụnụ ma ife ọ na-eri kọntena isi ebe a ruo ebe a ruo ebe a. Mgbe ahụ ebutuchakwa na n'ụgbọ esi ebe a buru ya na agụgo n'edote esi ebe a buru ya, a na-atụrụ ha ego ịtụcha ha ke ndị na-awụkewe ndị kọstọm Naijiria, ndị ugwu ndị kọstọm Naijiria analụghị nke ha. Ndị be anyị wụrụ ndị nwe afịa na-ebubatakarịrị afịa. Nya ka a na-agwa anyị ndị be anyị, biko nụ na-etinye na afịa ụnụ ka ọ na-ejekewe na one port. Na-agbanyeghịkwa na ụfọdụ afịa ya eje nwebe a, mana ụnụ gbala ha na afịa nke ọwụna nwere ike ije tinye na ya ka ọ na-eje one port, one seaport. Mee nie ka ọ na-ekwo ekwo. O nwegasị na ọtụtụ ife akọla asị ya na-ejikwa ezu ohi na isi ka iyi zuo one wee na-ebubata afịa go na ndị ohi juchara ebe ahụ. Ndị be anyị onweghị ebe ndị ohi anọghọ. Ọkwa asị na ndị ohi na-etinye security, amagasị ya flash point, etinyegasị security. Mana ife ahụ ka akọsasịa ndị be anyị. O nwegasịrị afịa nwere ike ịbata na one. Enwekwara ike ọnwụ na ọgara isi Lagos wee bubata. Ndị be anyị tinyewe n'afịa na one. Menu ka nke anyị kwowe ekwowe, one ka adụ anyị nso. Ọnwụ na ị na-agbala afịa gị na Ọnịsha, itinye na one ebudatala gị ya dan na-esikwa Lagos buru ya bịawa. Even na agwụ nkịta wife anyị eji nwa aka anyị wee hazi. O nwere ikike nke dị gị n'aka. Gọọmenti anyị agwago ife ya eji ego ume. Gọọmenti nwere ike limit ego to choices, asịghị họrọ A ma ọ B ma ọ C. Na gọọmenti anyị agwazi nọ C ka ya ahọlịrị ma ọ nọ A ma ọ nọ B. Ka anyị na-atụnyelu karịa nke wụ nke anyị. Ụfọdụ dị ife dị etu a ka a na-akpọ civil disobedience na boycott. O nwere ife ya ajụ. The power is in the hands of the people, ọ bụrụ gọọmenti. Asị na ha ụnụ agụtago ife a na-eme n'obodo a, emerie nọ ọ dị izi isi na Lagos bubata afịa. Mana ndị be anyị nwere ike na-ajụzi na ebe anyị esi bubata ya. Mgbe akpọchila one ya ma na-akpọchigo one achọkwazi ụzọ ọzọ. Enwegasị ụzọ esi ebubata afịa. Ife ma wee bubatacha itinye nke a na-akpọ ịma cost go iji wee gote, itinyezienu gbakọ ife ya agbakọ n'enye wee nwee selling price. Ọkwa ndị Naijiria ya ego ha chi na ha na-emegido ndị Igbo. Ha ndị Igbo kwuru na-emegido. Ndị Igbo etinyeliri markup
anyị nwa ka atụ afịa na Naịjirịa, anyị nwa ya na-ekwu ka ọ esiga akpọta ndị kọstọm ha nara ego kọstọm onye ugwu denụ ndị agboro juru Lagos anara nke ha ya na-ama Lagos gọọmenti ụnụ agbakere ha ya n'afịa ama nnụnụ na-emebie. Mana ife ndị ome ife enyonyo a wụ ndị be anyị patronize ya na nke wu nke anyị. Ụnụ na-anụ maka ndị Juu, ndị Indian, success ha wụ na ha na-atụnyekwala ndị be ha. Etu one port a dị na ọ ya aka Lagos mma, tinyewe na afịa ụnụ na one ya ngụ onwe ego ngụ ọma ebe ị chọrọ irutu afịa ka o si bata. Obelife aka ntị ka ndị gwa ndị be anyị na anyị nwere ikikere nke dị anyị n'aka, anyị nwa eji aka anyị hazie. Asị na isi Lagos bata gara ka adịkarị cheap, isi East bata garakarị ọnụ. Gịnị ka o ji wee garakarị ọnụ? Isi ha nọ Enugu airport ka ihe use. Ndị be anyị wụhụkwa m onye Enugu mana m wụ onye Igbo ka unu ghara isi na m jikwa advertise Enugu airport. Wụhụ m onye Enugu mana m wụ onye Igbo, mana m na-eme ka ọ esi wee dịla anyị mma. O nwere ọtụtụ ife, ọ bụrụ sọ nke anyị kpala ebe a, o nwere ọtụtụ ife gọọmenti ya ekwuo onye ahụ wụ onye nwe ego ahụ ya eji aka gwa ha na-ekwo nke anyị chọrọ ime. Ọ dị ka izite ego n'ime Naịjirịa, ọ gasịrị ụzọ ọzọ esi ezite gasị ego, mana anyị nidiri Igbo investors na nka. Ndị Igbo zitecha ego si obodo oyibo zite ego, CBN ewelu nke anyị ewelu, emechie ekelu ndị senetọ ewee lụọ kwọtas jaa moto. Ndị be anyị teta n'ụla nwegasịrị ife, ọtụtụ ife wụ na-ekwu nke anyị eme. O nwere ife na-aza na o nwere ike dị n'aka gị as an individual. Ọnya ka ntị ka mkpasu kịta ngwanụ gbasaa n'ozi a. Ọ na-etunyebeghara anyị tụnyere anyị subscribe to Igbo Area TV YouTube, solo anyị na Facebook, Twitter, Instagram. Bye bye for now.